Hello, my name is Nonso Ekemezie, and this is my monologue. It's my fault. After me, I and you are blaming me. Me. After everything I have done and said to you to stop you from going down that path. Can you hear me? Ị na-akparị m, na-elegara m anya. Ugbu a bịazie na-ata m ụta maka ọdịda gị. Gee m ntị ka m gwa gị. Marakwa m maka onye ọbụla nọ ebe a. But as for me, I am done with you. Ị chọrọ igbu onwe gị okwu ya? Ati hapụ nka ngwa onye okwu. Hapụ nka ngwa onye okwu. Go ahead. Gbuo onwe gị. Because honestly, to God, I am done with you. So please, go ahead. Do it.